awọ si ya nọ na onye na-abịa bie mara agba mgba na wee tukwuru anyị chele echele makpụrụ nye ya bịa na m ya abịa ka m na ya mere ya onye bụ awọ ji wee n'ife n'ọnụ onye na-achọ ibido mgba kwakpụrụ na-echiele ya nzelụ ebe anwụdebere ka a na-abụwa isi nwelụ na-ekene kekele ụwa maka onyinye nke ụbọchị tata na ohere ndị ọzọ niile ọ na-egasị anyị isi ga-eri na isi ga-arụ kọdakọ na goko ka amamife gị na-abawanye ihe ị ga-eji wezụ ụmụ gị dakọ na ahụnahụ ka ụmụaka na-eruwere gị isi ka ome ha na-agbaghị ume ka ede ndụ nwere afọ ihe ụmụaka gị ga-emesị ebụrụsịa ka ha daa agha adịpụ na gị ka ji ịkọ na agụ daa agha n'ahụ na gị ka olileanya nke isi ije anyị n'ụwa a na-anabatazighị na-asị ka ebe anyị nwetara tata ka igbubiri ya ebe afọ n'eligite eri echi ya bụ n'ebu ọnụ ama m n'ihi eji ofu inu wee mana ọ dị mma ụmụnne m werizie ekwentị gị ozugbo ka anyị kalịa tata na mmanụ jeri okwu Igbo amara m ka o si wedele gị ọnụ ka ị nwe ka ife ịchọ ka akọwalụ gị ka o si metụta omenala Igbo ka ọ bụ ajụjụ ịmalụgo otu ọbụla efe mgbagwoju anya na omenala unu maọbụ nke na-eme eji emegide yi maọbụ ka ị ga-achọ ịma isie okenye nweli ya pancha n'ọba aka ya ọ nwere nke na-afị ya arụ ọ bụla ịnụ ka ị nwee wetakwazie ya ka o mee ife ọ na-eme ndị ọzọ na 08096200028 ebe afọ ka ọ ga-adị mee ma ịkpọọ 09031989504 afa mbe fanyọra kwe nwokegbara agba nke ukwuu ụmụnne m ka na-anọ lenu halo kpatara na okwu ụmụada anaghị ekwe ekwe n'ala Igbo akwụ ha sido wee ruo onye mere ihe a ha chọrọ achọ nke ịkọwara m ya ọfụma okenye daalụ ọ dị mma kezi ọsị bafịa ebele dị ma ọ sị ka ihe mee na ụmụ ọkpa na-etikọ ọnwụ ka nchịkọ ya ebe na ọ bụrụ na ọ dịrị otu esikwe ịma na jebe adịrọ mma na mana m adịrọ mma nke bụ na ihe kpatara ya bụ na okwu ụmụ nwaanyị dị ekwu okwukwu ụmụ nwaanyị niile godo n'izugbe ihe okwu ụmụ nwaanyị ji ebidozi ikwe okwukwu n'oge nke anyị bụ ndị ebugo n'obu aka nke ezigbo onye nche atụrụ ndị akwụgoro ụgwọ ha ji na-emego ka ha na dịkwa na mma mana ọ bụrụ na ọ bụ ewezughị ya bidoro mbọsị ụtụtụ wee ruo n'oge nke anyị okwu ụmụ nwaanyị dị ekwu okwukwu kpata ya dị ọnị mụna nke bụ na fa na onye afọ otu ekekere wasiri eke ha fa na ịchịkọ ihe na-edokarị ha karịa ụmụ nwoke ịchịkọta otu dị iche iche otu ọ na fa nwere na-esi ike ife o ji esiri ike bụ na onye daa iwu ata ya ahụfụ ekwo na-abịa onye ọ na-abịa ịbịaghị efu ihe na-esi ozugbo na-efu na otu niile fa ha nwere n'aka nke ụmụ nwoke esi ike ma n'ime ụkarị otu niile ndị nwaanyị nwe ha ife a ji emeri ebe berebe na fa afụghị onwe ha ka hapụ nke a na-asị fa na-ebu ụzọ bido na onwe ha adọzie na-akwa ozu ma ọ kelube ha inye ha anya fa ebinye n'ike naba ha bịa nwee nnukwute ọkwa nke bụ na ọnwụ na-ekwe ozu nne gị ma nna gị ụmụada abịaghị ndị gboo na-ekweta na ịkwabeghị ozu ahụ dịka emesịa kpọọ ha oge bụ ọ ya awa n'afa ịkwa ozu nna gị ụmụọkpụ wee ụmụọkpụ ahụ ụmụnne ya nọ na ha bịara jebe ije dị na mba ha wee nụ na nwanne ha nwụ wee na-ahụta otu ụmụnna si ezukọ ụmụọkpụ ụmụnna kama na ha bụzi ụmụ nwaanyị fasi be dị ha dị iche iche si aba Nnewi ọzọ obodo na si ije dị na-ahụta ha na be nna ha na nwee mfu onye ọgba anyị nwụọ bụ nwanne ha nwoke na ọgba anyị ha ezukọtazi abịazịa na abanya iwee chọrọ inye ha nri hazie ha nri azụ adịghọ wee chọọ ka ha nwere fa ya enye ha oke ha imeghị ihe fa nke ihe nukọrọ naba asị n'okwu ụmụọkpụ adịghị ekwu okwu mana kịtazi okwu ụmụọkpụ na-ekwezi okwu a na-arịọtawa ihe ụfọdụ beperetasịa ihe oge mgbe fa na-anọ izu na-atọ na mmadụ nwụsịa na-ezu na-aṅụ abalị 12 mana dọkịta mee ya ọdịza nke akpati ozu abalị 2 onye ọ na-ana okwu ụmụọkpụ na-ekwezi okwu oge ụfọdụ kwa nwaanyị ya na di na-ese okwu
di wee nwụọ ụmụ ọkpụ egirikọsị asị na ọnya abịagwa kwuo ihe na-edi esogolu mkpe ikpe ya ọtụtụ oge gwa ngwa ụmụ ọgbọsị ya na unu chọọ igbo ọgụ unu egbo alụmaka unu ama nche ka nwoke nwugodu ka unu wee bịa iji nwunye ihe bụ di di na nwunye na-ese okwu na-abịa mgbe ahụ unu ma ọ bụ ya kpeziere ha okwu ahụ ma ada ụfọdụ aka na na-agụ na-eche ka di enwe ha wee gbude nwunye si agụkwa ihe bụ di gị unu na-eyi ebido n'oge wee na-edozi okwu na-ahụ na okwu ma ọkpụ na-ekwezi okwu kama nọọ otu okwu ụmụ anyị si wee dị ọnya mere na mbe sịrị na ọgụ ụmụaka ada agụ ya ya ha achọ nnọọ na ọgụ ụmụazị chacha maka na ya na nwata n'ụwa ọgụ ya merie nwata asịrị obele nwere na-apịwu okenye dịka imerie nwa ahụ ụtọ n'iko na bịa bankị na nwatakịrị emere isi okenye dịka ka obele nwa na-emeri n'ọnya mere ha achọ ọgụ ụmụaka ngwa na ugwu okorobịa nọ n'ebe a anya ụgbọala ịmakwa isi nwa anyị n'ụzọ ma o suo ị nọ na nsogbu ma o suo ma ọ so ya obere akwa ndị oge na-akwa ndị ikpe ma nwa mahọghị otu akọ nke ụmụ ọnwa ọkpụkpụ ya ịkwụsịgwu ya okenye daalụrị nna m onye ka nkene alo nnọọ daalụ kedu afọ anyị Maxwell ebe ka isi akpọ gaba n'iru kedu ajụjụ nwe okenye na-ege ntị okenye ka ọ kọwara ihe mere eji si erie ji ghara aghara adịghị eri ede ghara aghara kwuo ya ọzọ erie ji ghara aghara adịghị eri ede ghara aghara ọ dị mma okenye ọtụtụ okwu daalụ nna erie ji ghara aghara adịghị eri ede ịma na ji na ede abụghị ofu eziokwu ịbata ọrụ n'efie agụụ na-agụ ịba n'ọba je wuri ji ozugbo ụgwa ji wu n'ite nwa obere oge ọghịa iti mmanụ tinye ose iri ogo nne onye elu nkeji 30 iri ogo nne ise ọ bịa nịchọ ịrụ ya arụ iweta anya ti ya n'ọkụ ifu nwa ọkụ ti ya nwa obere oge onwunye elu ti ya ịkpacha ya iri ji mmanụ ọ bịa nịchọ ịsụ ya asụ nwa obere oge ịsụghị ya ọtụgo ogolu ji asụrụ asụ iribia mana ihe eme ede etu ahụ ede bụ n'ihe anyị eri mana chi ya efo ifu ndị a na-amachu ede ọ etinye ya na mgbede o mee ka ọ ghere reda ọ na-enwe ọcha ahụ ibe ebuda ya ụtụtụ echizi ibuchi ọchazịa mmanụ ọchazịa ogologolo iwe fụchazịa ya wee bie nye akwụkwọ na wee tụgharịa ya eribezi ọbụla ede obibio ihe bie ede rikwasị ozugbo tisi emeji ndị Igbo si na-eji ile ede ihe ọfọ otu esi ejile ede ihe ọfọ bụ na ihe eweta ya ịkwacha ya akwacha ịsa ya mmiri isigide ya ọta mmiri ọ ghere eghe mana ile ya ọgbaghị a na-ejile ede ihe ọfọ ọ na-agbagodo m ewere okwute ntebe n'isi mgbe ha anyị dị obere agụụ na-agụ anyị si ede anyị na-eri anyị were ede anyị were okwute ntebe n'isi anyị ka ọ weta agba n'ahịa agba ihe a ndị Igbo na-akụzicha ọ sị ba anyị na akpịrị igwenye abụghị elu inyo anya na n'okpuru aka gị iwetukwa ọsị ahụ akwụsị ịnọrọ anyị n'elu okwute sị gị kụnye ya ada mkpụkpụ ya atụ mkpụkpụ ede je ka ọ gbaa gị idewe okwute n'isi gị wee na-erie ifukwa ihe dị iche na ede na ji nji bụ na ihe eme onye ugbonwurugo mkpa mgbe ịchọrọ ya irie ya erie ji gara gara adịghị eri ede gara gara ife niile nọ n'ụwa abụghị ofu o nwere ihe ndị a na-eme n'ike ewe ndị eji nwayọ eme ga-enweghị ahụ 17 ọbịa nwee isi ịchọ ịzụ nwa ga-eweta gị oku o yiri afọ 15 nwa abụrụ ya ahụ nwata rizọt ata ahụ isii ọnụ nwaanyị erie ji gara gara dị ede gara gara ọkụkọ nwa nwa tupu mgbe arọ ilewe ọkụkọ ga elebe ewughị nwa nwa tupu ahụ na-agbawere ike nke ewu mana nwa nwaanyị mụọ nwa onye weta afọ 17 adịghị nwaanyị betonite nne ha ezo nwere gakwa negodu nnọọ nwa mmụ kemgbe negodu nnọọ nekwana ewu amụkọ ya na nwa ọsịghị ndị ha bụkedị ya n'ịma na eri ji gara gara na ihe ihe gbasara izo nwa ahụ robere ife nọ na-eri nkurie mmiri ya bụ na ihe ọnwụ ihe ndị ji nwa ya eme igwele ha ahụ ndidi o nwere isi ga-abịa ịkọọ ya tupu ahụ na-aba mịwago nwa isi ga-abịa ịkọọ ya oge elu afọ 12
ọjị bụ ofu n'ime ha ọjị adamị n'oge ọjị na-egbuchala oge n'ime oyi etolu iche na ọya amịzi iche na ochefugo emi mgbosi o ji eso na arụsọ ya ọbido emi n'ochi gara ịkụọ ya tupu ahụ na-abọzi na-agwa mgbọli ya na-alecha na-eli na mkpụ isi nke amị kazọzọ isi nke ni nkụ kemgbe amịbeghị nke obi ebe ahụ emedo nna gasị gị nna ịma ọ bụ na eri iju gara gara ahịa elide gara gara na isi na-aba ha ahụhụ ofu ọ nwere ihe eji nwayọ eme eme n'ike ọ dị ya ụfọdụ ụmụ nwaanyị a na-agba nkwụfa ndị dịfa nọ efe dịka obodo bekee ha na-agba nkwụfa ebute onyonyo nke nwoke debe ebe afọ ya na nke nwaanyị anọlụ fa ma ọ bụ onye ọzọ abịa nọchite nke nwoke afọ fa agbazie nkwụ ọnya otu a na-eme nwoke anọrọ ya ọnwa ebe a na-emegasị otu ọ dị otu a mgbe nke ụnụ ife a bụ na egbe azị na-ebu mbe ọ dịrị otu a mgbe gboo ime oge gboo alụ ka ọ bụ nwe ọnụ ihe ndị a nwe ọtụtụ ihe ndị mmadụ na-emesi kịta ịzụ agụlụsi ya na azị agara anyị ya bido ịga nke ndị afọ na-eje eje ọ na-abụga bụ ha na na-antawa ya nke ihe niile ndị ọbụ ihe a na-afụ n'anya azị gịnị dị wee na-eme obodo wee na-aga wee nwee ife isi ike nwee ọnwụ mberede nwee anụkwaghị m n'oge gboo ahụ fa na nwa nwoke ga-anọ nwaanyị anọdụ ụmụnna anọdụ ndị ochie anọdụ ndị egede anọdụ ndị mbụ na ndị abụọ anọdụ ma ndị afọ anya ma ndị afọ ha anya anọjụ na ikem ebute nkwụ ọnụ mmụọ aga ọjị atụjụ anị tụjụ akparụ onye ọbụla anọdụ ndị nna ochie apụta ndị ichie gboo ichie mbụ na ichie egede pụtara n'isi ha na ikem na azụ azụ ata afọ ha anya ndị a na-eme ihe n'isi ha anọdụzia a na-aga ọja na okeke tọọ ọjị okenye nna anyị tọọ ọjị okoro nkwo nna nna m tọọ ọjị ndị merela emere jiri ndụ ha ọfụma gosi ọjị kwubie na ya mụ ozu oke mụọ ozu ndị a na-agwa na-afụ anya maka ndị Igbo sịrị na a na-achị aja anị n'abalị nọ na dị mma ka onye a na-achịrị aja anị ka a na-awụsị ya n'arụ ka ọ wee ma na aja anị ka a na-achịrị ya maka na na-achị aja anị n'abalị ị na-achị aja anyị n'abalị ịwụsaghị onye na-achịrị aja anyị n'ahụ ya ọya manyị na-achịrị aja n'eziokwu n'ọchịchị ide o nwere ihe a na-akpọ ichi aja anyị ichi ntị aja na anyị n'abalị ọ na-eji aṅụ iyi igosi ya na-arụ ya ka ọ ma na-aja ka ya bụ na ọchịchị ide mana n'oge nke azị ihe ndị a bụ ihe azị na-eme ọbadụ ụlọ esi ma ọ dị mma onye ọ na-ama na ọ dịrọ mma ụfọdụ na okenye na-anụ ya nụ jee ụdị okenye na-ekwu maka ya enwere jankwụrụja nwere achịkọta ekwe ọnụ nwa okenye ndị na-anọ n'ụlọ ewu ama n'ọgbụrụ ọ bụrụ ndị okenye ka ịnwe onye ọ na-bụ okenye na-adị n'ime onwe nwata bụ okenye nwa okenye bụ nwata ndị a na-anọ na Lagos agba nkwụ nwaanyị ọ bụ ndị okenye ka ha bụcha ndị a na-anọ Kano welu biya agba nkwụ nwaanyị ọ bụ ndị okenye ka ha bụcha ọ bụrụ ndị okenye ka anyị na-ekwu ka anyị na-ekwu okwu ihe anyị eme wee chekwachakwa ihe anyị nata n'aka ndị nna nna anyị ha ndị okenye na-anọgide n'ọrụ oyibo afọ 10 naanị ebunata ozu ebunata nta na-achụ ụzọ be nna ya achọ na ọnwa anwanta na ọ bụrụ na ukwu ọjị dị na-ezube nna ya 1970 egbutubie ọ na-ajụ ka ezube nna ya okenye ka ha bụsị ọ bụrụ ndị okenye ka anyị na-ekwu okwu ya anyị na-ekwu okwu ya bụ ndị okenye anya lụrụ anyị ma alụ na akpọ alụ afa wee kpọọ ya ọ pụọ ya bụ na iji onyonyo wee nọchite anya mmadụ ọtọ onye nwere ahụ ka eji onyonyo anọchite anya eburu ozu jeni ya dọwazi onyonyo onye bụzọ o wee mata onye mana ọ bụ na mmadụ nọ n'obodo ebe wee na-agba nkwụ ya na taa ọnwụ na ọnwụ bịa anwụchitere ya onye ọzọ anwụchitere ya ntazi ọ dị ndụ o nwere ndị anaghị emechitere ya mmadụ ọnwụ bụ igbu mmadụ onye ọ chọrọ ka o ya egbu onye chọrọ ịnụ nwaanyị a ga-afụ onye ahụ anya ọ bụ na ọnwụ bịa igbu ya sị mba na ọ nụtaghị na ọnwụcha biko ka onye anwụchitere ya sipụta onyonyo ya ka dọra ka ọnwụ gbuo onyonyo emesizie ka ọ nụtazi adịghị eme ihe eme ya bụ na ndị ahụ na-eme ihe bụ efie ọ bụ na mmadụ anataghị mgbe ọ na-agba nkwụ kemgbe ọ ya anụta nne na-agba nkwụ agba nkwụ n'azụ gị onwe ihe ndị mmadụ a na-emezi kịta ya bụ ọ bụghị na-arụ egbu dibịa ka a na-eto afọ ike gbucha dibịa ruo afọ 8 eto afọ ya mana dibịa igbu afọ 8 ga-aga na-etogo afọ emecha ihe obodo asị na nwa dị ha ome emecha ọma na-eme ihe
kedu ihe mere na ọkụ alụkwaghị m dị n'oge kịta n'oge gboo ofu nwoke na-anụ nwaanyị iri n'ofu ebiri n'ofu ụlọ biri n'udo kịta ofu nwoke ga-anụ ofu nwaanyị ya nụchi ahụ na ha gbasa daalụrị nne okenye ụmụnne m na-anụgwu ya nke bụ eziokwu bụ na okenye akọjisigwo m aka na ụkwụ ma m na ọ ya adịkwa ụfọdụ otu afọ maka ị na-ene anya na ụmụ ife a na-ewuzikịta ma Facebook ma Twitter ma ndị ọzọ ya na-afụsị ife a n'ime ndị agbalụ nkwụfa ndị nkefa na-anọrị ya ka okenye na-ekwu na ọ dịburu otu a mgbe nwa ọ bụ na a na-agba nkwụ gị batara ke ụbọchị ị ga-abatazi daalụrị nne ezigbo mmadụ ka anyị na-aga n'iru onye ka nkene halo nnọọ daalụ ezigbo mmadụ kedu afọ anyị afọ m bụ Nnamdị Eze Okoli esi n'owe na-ajụ obosi akpọ gaba n'iru ka anụ ajụjụ nke anyị biko o nwere ajụjụ m chọrọ eji inu ka m chọrọ ka m kọwara m okenye na-ege ntị na-aga n'iru inu a na-asị akwatiwa akị ihere emewe mkpume akwa ọkụkọ tiwa akụ ihere emewe mkpume ọ ya ka m chọrọ akọwara m ọdụma ịnụ ahịa ịgwa ya oge ihe ọ pụtara bụ n'ihe kwesịrị imenụ imenwu ya onye ka ike onye ka n'ihe niile onye ka akpata ego ike ya nwee ụgbọanyị ike ya jewe ọrụ oyibo ego ka abataghị aka mana ịlụ nọ na be nna gị onye na-arụcharụ nwa ọrụ na-ete nkwụ na-etechata ego lụọ ụlọ anyị igbuo ya aja kwa aga n'ime kpata nne ha biri n'ime ngo anata na-azụ isi ihe abụ ihe nwe ọrụ nwa mbere ihe ọrụ ka mmadụ ha nọrọ ihe nna gasị ka nọ mmadụ ihe akwa ọkụ tiwa aka ọha okwute ka ifefere ngụ anyị na onwe bido ikpe ego kemgbe a na-etughi afa ị na-azụ omenamba na na-azụ omenamkpo ka ịlụta nwa ọnwa bụrụ ụlọ ọkụkọ gaba n'ime na-enwetakịrị ịtọrọ atọ na-ete nkwụ ka anya lụga na ọlụtụ na iwe sị nọdụ anyị na akwa ọkụ tiwa aka ifere eme mkpume ya bụ na ọ nwe ihe atụ anya na diọkpa ga-akwa akwa ebụrụ diọkpa ekwa akwa ebụrụ nnekwu iyi akwa daalụ ezigbo mmadụ halo nwoke gbara agba odogwu ka ime ọdụ mma oke mmadụ n'ezi Owere ana m ekele ego oke nkụta ji isi anya ọkụ daalụ ezigbo mmadụ kedu afọ anyị afọ m nwere pụọ esi m ekwuru ọrịa were akpọ gaba n'iru oke eke ihe wụ eji mkpata kọnsị egbe agba adaka onye pụọ ekwuo maka ya onye pụọ bụ afọ ya ngwa jụọ ajụ gị asị m ka ihe wụ eji mkpata kọnsị egbe agba adaka ọ dị mma ahụtara m ya ka m gbazie inu ahụ ọfụma inu ahụ inu ahụ otu esi atụ ya n'izugbe bụ na ejiri ntụ nghọta agba adaka nnamasị na ejiri ntụ mkpachakọ agba ada ọkanyekwa ofu ihe ara ntụ nghọta bụ ịyọta mmadụ ihe ayọta nna nwee ntụ egbe ntụ na-ekwu ya ntụ egbe ụfọdụ ga-eche na ntụ eji esi nri akpọ na ntụ mkpata egbe afọ ma nọ ntụ egbe ka na-ekwu maka ya inu ahụ sị na adị eji ntụ nghọta maọbụ ntụ mkpachakọ agba adaka adaka so na anụ si ajụ ike adaka na-achọ okwu adaka ada anwụ n'ofu ụda egbe ịchọ ịgba adaka ịmanị ga-ebu ntụ egbe na akpa uru ịdọba ya onwe ebe adaka na-anọba na adaka na-abịa n'ụzọ ga-ata ọka ma n'onwe ọbịa na-abịa agọla ụtọ iwe sị chọrọ ịgba adaka ha ihe ebu ntụ na akpa bịa dọba bụla egbe maka oge aka na-enwe egbe chakadin agba awala ọsọ ịdị ịsụ ya ịkpa egbe ahụ aka na-abụ enwe aka na-abụ nwa aka ịtọ otu esi esi egbe o nwere nnụnụ ga-achọ ịgbanye isie ya aka ya agbanwe nnụnụ afọ isie ya aka si ike ịgba nnọọ ya bute ozu ya ịchọzi ịgba adaka ị ga-ebu ntụ egbe ebu bịa dọba sụjuo egbe ghe ntụ oju eju ka ọ gara ibu ntụ egbe ahụ tie ya adaka obuni adaka ịnụ tie ya naanị ịsụrụ ọzọ gba ya adaka nwụọ mana ije jee ya ọtọ onye bụ nna biko onwe ntụ egbe nwere biko nkiri nwe obere ntụ ọ nwere adaka mfụ na azụbe m chigo m ntụ egbe nwe ntụ egbe chacha si n'ọdọ chi nye otu ahụ
o wee chịrị ntụ ogbe n'aka iwere wee gachi n'egbe wee jeje gba adaka nke bụ na ịgba adaka adaka wee jazie ọgụ mana ntụ egbe ịgbara ya ebutu nwunye ọ bịa ọ narịghị egbe ya gọọ were pịawa isi onye ahụ nwụọ adaka amaghị na ya bụ na-akwado ihe akwado o nwere ihe ya bụ o nwere ife ndị a na-alụ ụlọ elu ọ bụrụ iteta ibido ịlụ ụlọ elu tupu ịlụ ụlọ elu ị ga-amanye ị ga-alụ ụlọ elu mmanụ ume ga-ezukwa ya maka na ndị Igbo si na onye ofu ụkwụ ada aza akwa akwụrụ ọ bụghị inweghị ego nri ndị na-acha ya ị na-akwado ịlụ ụlọ elu ntụ mmụta ijeje ikezili na-ete nkwụ ma nwere onwe ebe ego na-abatara aka ma anyị ka na-alụchata ọrụ nlụchalụ wee sị ka ịlụkọnata nwụ na nna ya asị gị nna isi na-ebido ụlọ nsọ sekere kedu ụdị ụlọ ị na-alụ nna achọ m ibu ụlọ na-aba ehuchikwa m ọzọ nna ya asị gị izukwa ya si ya na enwe m ụmụnne m onye ma nke oji ya wetara mfe abụ nwanne m na nkịtị nna ya asị gị na-ada eji ntụ mmụta agbadaka ndị nwunye nyere aka nke nyere aka ịlụ narị mana onye nyere aka n'ịlụ n'elu naghị eji ntụ mmụta agbadaka jee ịma amala ebe aka ruru ikonye akpa gị n'ebe afọ ya bụrụ onye tinyere aka n'ihe anyị ekwu eme chekwudo enyemaka nwere ebe ọ na-ejedebe onye ka a na-atụlụ ụdị ilu a daalụ ezigbo mmadụ ihe na-atasị na ihe ya ji wee chere ugbo ka onye lụrụ ọrụ bụ ihe ndị ọrụ ha chọrọ ka ịkọwalụ m ya nke abụọ okenye biko o nwere ihe na-eme n'ala Igbo anya na beluo ọ na-agbanwegharị maka na ama m na mgbe mbụ na-esi etu ahụ esi eme ya kịta na-eme biko o nwere kedu ịkọwalụ m ihe bụ na mmadụ ka nne ya nwụrụ ndị ochie abịaghị gwa mama ya onye etu kwesịrị ka ha si kwa ya ya ihe ndị Igbo na-akpọ ịbịa burukwa ngịda biko kọwaa achọrọ ka ịkọwara ihe ọ ya apụta n'ọdịnihu kwuo ya ọfụma maka esi na ọ dịrị ọdụ otu a n'oge gboo kedu ihe adịghị otu a n'oge gboo ya ihe dị ka na amatara m n'obodo anyị ọ na-abụ nwata nwaanyị nwụọ na be di ya ndị be nna ya na-abịa mana o nwere ebe o mere ndị be nna ya ahụ kwesịrị ịbịa abịa ya ndị be nna nke nwata nwaanyị ahụ kwesịrị ịbịa nne omenala etu ekwesịrị isi nri ya ha abịa achọrọ ka ịkọwara ihe ọ ya apụta ma ọ dị n'ihu na ọ bụrụ na emeghị ya otu kwesịrị ka emee ya ihe mere bụ okwu na-aba nke mbụ bụ ịkwasara aka ata anyị abụọ n'ime ha na-abụ oyi eli ego na anyị egbucha ha na-abegbucha ka welo mmadụ ndị ọzọ nke bụ na aka ata sịlụ na ihe ya ji agba nkịtị ka onye lụọ ya ihe ya onye bele na-emele onye lụrụ ya na ka ya ji agba nkịtị ka o rie nri ọrụ ka e wekwụkwọ ya ụgwọ ya ka ọ naba na ọ bụ na ọ bụrụ ebele ka a na-emele na ọka ahụ ọlụrụ ya na-aga na-epulu na-eso n'azụ n'ọnya mere na ya echela oge abalị ịtọ ewe rie nri ọrụ ewe kwụọ ya ụgwọ ọ nazịa olu nwanne eche jebido ipunu ọnya mere ilu n'ọfịa ebe ata dị ewechasị ya tupu nwanne eche dị ọ dịka ịlụ ha ọrụ ọminite sikwa na-achọ onye ọnya adụgwu mana nya ịlụ ya echasị ebe ọrụ dị n'ala dị ite na ọnwere ọsị na ihe na onye lụ m ka m mere ebele ka ọ nke oge ọrụ na mpụrụ na-eche na onye ọ na-alụ ọrụ anyị ekwe kwụọ ya ụgwọ ya ka o wee dịkwa onye ọrụ olu nwanne echi epuzie m ka maka na ata so na aka na-epuchi ọsịsọ ọ sị na ihe ya ji emeli ya ka onye lụọ m wee rie nri ọrụ ya bụ na ebele debe agbuo a sị onye ọbụla mmebe otu ọmụmụ ya dị ịma na onye ọbụla ya ebido nwunye n'ụwa onye mere n'ọgụ ụfọdụ ndị Igbo si nọ ile ka eze na nka ji ebi n'ọnụ ihe bụ na ịbụ ajọ mmadụ ịnụ nwunye iwe m ihe ajọ ọmụmeghị n'ime ka o wee kwuo unu wee mee asị onye ọ na-wepụta kpọọ ọmụmụ otu ọ dị ịma na anyị anụnwụ di na nwunye anyị emenwu nwanne anyị emenwu onye afịa anyị ebinwu n'ofu obodo anyị emenwu onye agbata obi ata wee mmadụ ife wee wemi na onwe ya nwe obele ka onye ọrụ ya wee nwoke wee rie nri ọrụ ụfọdụ na-eme ọmụme ha meruo ya n'isi nụọ ọgụ nụruo ya n'isi ịchọrọ onye ya amekọta ya anyị ebinwuzi ebi anyị anụnwụ di anyị anụnwụ nwunye anyị ebinwu na agbata obi anyị emenwu nwanne anyị emenwu ọgọ onekọtasị nna nwoke nne nwayọọ ofe lụọ ala zuelu unu nri na aka ata sịkwara na ihe ya ji enwelu ndidi sacha
bụkwa onye lụọ ya wee rie nri ọrụ na ọ bụ na ọ bụla nye epuru na-efe n'azụ na onye ọbụla gịnị ka o ji ka ọkwa anyị mee abịa na nke ịbụ ya pụtalụ onye na-akwa nne ya ndị nna ochie onye na-akwa nne ya ndị nwe ozu abịa ha maka ndị aka abịa na ndị nna ochie ahụ ha nwe ozu ọrụ nwaanyị onye nna obi a na-anụ n'ide anyị o wee nwụọ n'ide anyị na be die ọ bụ n'oge gboo ya ebuchighị azụ na nna obi jee nie ya onye ka na-akpọ ibunago ozu nwada emetazie n'elu oyibo ozu n'elu ụka abịazịa enizie nwaanyị ahụ na be nne ya na be die ndị ụmụnne ndị nwe ozu anyị ejeje gwa ha na nwanne nwaanyị nkwa iluzie ya gị na ha sụọ ma ọ nwe ihe dị elu unu ike ọ bụrụ o nwere oge na-akọwa n'okwu mmụọ ebe a gbasara ibu nkwụ nwa dị anyị ụmụaka ijebe nna ha ochie owu n'oge gboo a na-ebu nkwụ alọ mmụọ ụmụaka mara be nna ha ochie mara ube a nụtara nne ha mana ndị kịta anyị atụ ụkwụ na be nne ha ochie ha ya atụ ụkwụ chacha ha walụ ụzọ olu oyibo na-aga ụzọ ofu mbọsị ojele bata na nne m nwụ ndị nna echese ka onye nna ya bụzido onye ịna amụọ nne m nkwa ebe a ngwa tọ nne m mụnwa tọ nne gị ịmara ị na amamanye bụ atọdụ nne gị ebe pụta atọdụ m nne gị dịka ibe abịa dịkwa mmanye bụ ha ụmụnne ya ndị nnobe na-zuo oke nna isi n'igbo onye abụ nwa nwaonye oye abụ m ọhụrụ ngwa atọ nne m na atọ nne gị nwa onye o jupụta atọ m nne ebe okwu ebukwa ibu ozugbo na agụdị na anya rụtara ihe na-ekwu olu echi bịa onye na-asị dị echi ozu nne dọkwanụ na asị ka ejijekwa ndị nna ochie ebe nye ozu dị echi bịa kemgbe enyi m meju ebi echi bịa na mgbede achọkọ eme ihe ka o siere gị ike ha nala nkwu ibu bịa ṅụọ kpọọ ya ịnaba nta eburu ozu jeta ọnaba ya echikwa ma ozu ahụ dọla na-enye ya anya echi wepụta ọ na-esi isi mgbede ya bịa butekwa nkwụ ọzọ nkwụ nwe dị ya n'ahịa ibute a na-anapụta gị ebute nkwa ngụcha nkwa sị na onwe ofu onye anyị ji eje mba anọghị ebe a n'ọya bịa n'otu echi na-ejebere ihe na-abara nabara mana anyị ya anaba ụtụtụ echi gị bịa na ọ nọga n'onwe ha na-eme na ụmụnna anyị iyi ọha na-esekwara ya ha sị na emumekwu na onye a anọghị ya onwe ha na-enenwu nwee isi n'oge ụtụtụ echi gị ya abịa isekpuru anyị otu echi bito nkwụ nke ịtọ onye bụ na ọgwụ ụfọdụ ya mezie ya ụfọdụ pụtara ha bụrụ ozu nne ha nye si gịnị ife ya mere nkwu ka imenụ onye ka ọ na-ajụ sị ka enwe onye ka na-ekwu ihe nwere ike imenụ nwere ike imenụ nke mbụ bụ na ada eji ndị mmụọ ụgwọ ada eji ndị mmụọ ụgwọ ihe eji ogwe ejie onye gị na ya ga-ekwukọ nwa okwu onye mmadụ ibe gị oge mbụ ileta mgbe anyị na-ebido na mgbede a onye nke jụọ maka ụmụ ọkpụ gịnị meziri ụmụ ọkpụ na-abịa ịkwasị ozu ụmụ ọkpụ abịaghị ndị gboo na-egwe ịkwabeghị ozu ịkwabeghọrọ ụmụ ọkpụ ozu ihe ọ bụ na ndị nna gị ochie ndị nwe ozu abịaghị nke mbụ bụgodo na ọ bụ n'oge gboo ekwabeghị ozu ndị Igbo si na ka ọ dịrị m ka ọ dịche na ka ọ dachọ na ka nne ya nwụọ n'abalị o were abalị wee nie ozu nne si na ike ụmụ ọkpụ adịrị ya bụrụ ozu nne nye n'abalị si na ike ụmụ ọkpụ adịrị ya were n'otu echi ụmụ ọkpụ wee bịa site na chọrọ ife ozu nwanne anyị ọ bịa fụdụrụ nke nsogbu anya ihe o ji nie ozu n'abalị oke a wee fụ nke bụ nsogbu anya ya bụ na ije ịkwasị ozu ma ndị nwe ozu abịa ofu mpụtara abịasaghị ka ebe nwanne anyị nwaanyị nọ mgbe anyị wee bido okwu n'isi nke nwe ebe ọnụ nọ na-enigo na ya ọ na-amazi mba akwa ya na ya ma na kere ebe ọ nọ na achọ ka nke na ha gbago na agbada ọ dịgoro gị na ha ya bụ na ịmalite ha chọọ mgbe afọ nwa obere ihe ka na-ebechapụ n'ọnụ nkakwa ọghọrọ ọka ị na-ekwe na ka okwu na-esele si na nwere fọme na nwere fọme o nwere ike ndị mmụọ chọọ ife gị ụgwọ fechia gị ụgwọ ọnwụ nke bute na ọnwụ onye ga-anụ nwaanyị ọma mụta nwa onye amụ nwa nwoke a na-agbago na-aṅụ ọgwụ na-aga okirikiri asị na nwere ihe mere si papa ha yara ife ihe na ndị a ihe ndị gboo kwuru ekwu tie ọfọ na anyị tie ọfọ si ka ọ dara ya ka ọ dị otu a ịma nteta ofu mbọsị si na nwere ihe o mee ya bụ onye mmalụ nke ndị nyakwuo ọnya mere na
iji ndị nwụrụ anwụ ịkwa ha akwa ị nweghị ike isi na mama nkwa ozu nne m ọ nwụzịghị nyagara mama nkwa ozu nna m na m enweghị ego iwu mụ na akwa ya ịkwa ihe ọ dị sana naanị usenye nyenwe afọ 15 ihe akwarata ya mgbe o yi emekata ihe ọ ya n'ime n'akwa akwa na nkwado ozu akwa ha akwa ebe a unu amakwa ya ka ọ dịkwa na ndị nwe ozu nke bụ na o ebute nnukwute esemokwu ihe ngozi ndị nna ochie ihe jezebe nna ochie maka okwu esemokwu adịgo nke bụ na ịmaghị etu esi wee fie ụgwọ a na unu nyere ozu nne unu na ndụ n'ụmụnne abịaghị ọ bụ ikiri okwu ihe a na-akpọ ikwu ozu bụ ikiri ọkpa anyị nwe ndị a nwe ndị a anyị nwe ndị a anyị nwe ndị a anazụ ikiri okwu anazụ na anya ikwu ozu azọghị ya akwabeghị ozu ọnya bụ na a na-akwagodo ozu onye ụka ndị ụka na-agụ egwu okirikiri na-akụ ekwe ọnya ikwu ozu na ọ bụ na ndị nna ochie ha bịa ọbịa zọọ ụkwụ naanị gbaa egwu ọgụ udo gụọ ikikere gụọ okirikiri ọ nwe ihe fe ọnụ na nwere ihe ome ndị eji dozie ya dozie ugwu na-akwago ozu emetụ na-enyechi ya azụ na be ndị asị na biko na-ewe n'iwe ka ihe ya eme asị unu nke nda unu ha unu wetara ya ewu na-abụ unu ebutara nke mesị famasi unu nwere ha emezie ha ya agụ n'ihu na-enye ha iwe dozie okwu were ejenye ha anya okwu adị mma nwere ihe na-alụ ezigbo mmadụ ihe wụ ịtụ uli akụtaghị ka mmadụ nwa mkpụrụ ewu gaa tụ uli ebe ahụ dịka ọsọ nwere ihe m na-aghọta kịta ndị ụka ọlọrọ ọhụrụ ebe nwere nke ndị ya nwụrụ ọ sị na ha ga-aga ịtụ uli ahụ mana ha ga-eji ego gaa ọwụghị gaa were ewu gbara egwu nne ịga afa gaa sọsọ ya mata o nwere ihe arụ dị na ya ịkọwara m ya ọfụma ịtụ uli a ugodu maka na ama na ọ ga-abụ ihe gbasara ndị nna ochie ahụ ọkawa ofu ibu na ka ngịga ahụ ọ sị na ụfọdụ nwere ike sị na ha agaghị eweta ewu ahụ maka ndị ahụ ndị nna ochie agaghị enyenata ha iwu ka ọ bụ ha enye ha ewu dị ndụ nsonye na ịtọwọ ha ndị nwe ozu bịa ihe ebugodo ụzọ gbuo ha ọta onye na-akpọ igbo ọta ụzọ ụtụtụ ha gbaa ụzọ bịa na-agụ egwu ọgụ a na-eji ha enye ha ọkụkọ nye ha ji ndị nne obi ahụ echeghị ihe n'ọnụ ụzọ nye ha ọkụ nye ha ji wee sị ha iwu unu na anyị nọ na ha na ụlọ nwụ biko unu ewe na unu wee wetu ha nara unu ọgụ na ha batazịa ha nazịa wee bịazịa akwamozu na-efe a na-akpụ ụgwọ ọta inye ha anya inye ha anya egbutuwe ihe na-apụ egbutuwe ojoko gbutuwe dọtuwe olụma na-amị amị dọtuwe dọkasị emebisie ihe na iwe na-ewe anyị mana ọ bụgodo na onye ahụ na-eje ụka ụdị ụka ọ na-eje wee sị na achọghị ime na-akpa ya akpa jekwo ndị nna ochie nwere ife ọ bụla akpara akpata ha mma ife ndị gboo na-asọ na ife ndị mmụọ na-asọ bụ isi okwu ndị ahụ efe na otu esi akwazu kịta bụ ọnwa isi eyipụ efe onwe ndị na-aha egbuzie ihe ọbụla eweta chenji na ihe aka site na-akwasịgo ozu maka ibu na-ekwu ya ekwu kpebie ya anabata ya obodo ọbụla ndị eze wee na-eme ya na-egbuzi na-esizi nne ma na-akwa ozu ekwekọrịta ebe ọbụla ekwekọrịta ezugo ọ ga-enye nsogbu akpa di na nwunye kpaa akpa ha rahụ n'ute di na nwunye rijuo afọ n'ụba ọgụ ndị bụ ọnụ aka ha mma na ọ bụgodu na ị chọrọ iji n'ụka ị na-eje mabidolo iji ewu ijekwu ndị nna ochie na-akpa ya akpa ọ bụgodu na ị na-anụ nwaanyị o nweghị ihe ịchọghị ime ijekwu gị na ha kpaa ya akpa inye ha ego mana emena ya n'ụdị unu ya eme gịnị ihe ọ na-akpara akpa ọ na-edofo ndị iru azụ dofo ndị azụ arụ ya ọ bụ na ụka na onye ọka ahụ na-akwa ozu na ha anya na ndị ọgụ ya kpalụ ndị nne ochie kpaa ya dị na mma sia nye anyị ego na-edo otu a na-ego ewu nchekwa dịrị ya na anyị na-abịa onwe ọbụtazi anyị nwa onwere ihe nke anyị ga-esozi nke na-emebi ihe bụ isi okwu mbalụbịa na anyị na enwere ihe enweghị ihe eme ọ ka nke imebi ihe alụ okenye chukwu gaziela m